Ọ bụrụ that na up to today as onye Igbo ịbụ na ị ka believe na somebody dị etu a nke a na-akpọ gentle and eje Michael ka unu asị na-eje makeup na somebody dị etu a kịta anọgasị na our villages na ala Igbo a na fa na-achọ inyego Biafra and na ị ka na-believe all these people ife ebubu okpo just nọrọ na jụọ onwe gị the reason mere nji wee gbanye this camera wee na-agba gị na ibu okpo that somebody dị etu a nọ ya pụta na-agba gị na ọ na-azọrọ gị freedom and you still believe it. Ịbụ a graduate, ịbụ an adult, ịma ife bụ that na ị na-esi nri na ị ga-etinye nnu na ya nụ ka o wee nwee ike inye gị test. Ịma ife bụ that na isinye jikịta ịma mgbe ọ ga-eye. Ịma that na before isinye nnu na ị ga-ekpo ntụ and as it stands today ife ọbụla ya na-eme dịgoro expose. Ọ bụrụ ife ọbụla ka mma apụta na social media na-akọlụgo mana jụọ onwe gị ife megidere m wee pụta na social media wee na-agwa gị na ọ bụrụ na ị na-ebelieve these people a kịta nọ na the social media na-akọrọ gị akọ na fa na-azọrọ gị freedom and na ibelieve na fa chọrọ inye gị Biafra ịbụ okpo maka Chineke kema ama m the reason nji agwa gị ife ịbụ ezigbote okpo ana m agwa gị ya because of what I know. O nwere any of them na-achọ inye gị Biafra. Now this guy kịta ị na-afụ kịta a na-akpọ nje Gabriel na asị na nje makeup kedu ebe ọ nọ since ya kịta na ya bụ sometimes if ya na social media ebe ọ na-agwa gị ọkwa afa woto where is he? Where is he? Where is he? Ị jụọ n'onwe gị data ajụjụ update reaching me now in Okigwe State kedu ebe ọ nọ since ya afọ ọ ka na-apụta enye gị data update reaching me now. Ịma na ọ ya abụ sometimes a na-agwa ntị ma ọ bụ na ntị anụlọ mgbe ọbụla a ga-ebe isi ntị ga-esu ya. Like I said, if you know that na ife these guys na-eme na ọ dịgo alụ mma start ya na your village and bụrụ the leader mee nwanne gị the deputy. Ebe ọ na some of unu lackịrị ife a na-akpọ common sense. Ife na-eme na ala Igbo today bụ ife Nnamdi Kanu na avoid for a long period of time before eweb jide na ewebu ijije Kenya ndị Nigeria wee je Kenya bunete. Ife afọ ọ na-agbara ọsọ bụ ife these people na-eme na. Look at Simon Ekpa. Do you know the meaning of that na atụrụ a sentence mmadụ because of Taylor? Do you know the meaning? Do you think no nwere any organization ga associate with you? Ebe a country belong to NATO. Label onye isi unu no also na Taylor. Iche na that group afọ unu form oketa no nwere any organization internationally ga associate themselves with you. Bịa kọba ọnụ okpo ewu because of na phone na comment sabo agent of zeal nwambanshi nweku ke nkịta amara left and right ya nọ n'ime ọfịa na-agwa gị na ọ ga-enye gị freedom na ịjụ onwe kedu move onye a na-agwa gị na ọ ga-enye gị freedom na-emeki kedu move ọ na-emeki diplomatically kedu ndị ya na ya na-abụ na arai kedu ndị ọ na-agbakwu ọ na-ayọ ka ịgba ife a ga-emeri ya kitchen inweta freedom is just something that you have on a platter of gold. Even Nigeria today you need in Nigeria to have that freedom because freedom is all about negotiation. Ma ọ bụ niile na anyị China bụ ndị Igbo ekwekọtago na Nigeria na ike agwụgwọ anyị China will not be involved. But let me tell you something that you don't know. Ọ bụrụ na etu ị nọ ka na ịbụ onye Igbo gee m ntị ihe a m ga-agwa gị nwere ike nwere onye ga-agwa gị ya anything concerning na a na-achọ freedom na Nigeria na ndị Igbo na-achọ freedom and our leaders adịghị involved na ya if I have mission impossible go put me anywhere ị na-azọ freedom na Nigeria
mana nwanne gị onye Igbo bụ gọvanọ na Naịjirịa, nwanne gị onye Igbo bụrụ sinetọ na Naịjirịa, igwe bụ na ụwụ satifiketi Naịjirịa ka ọ na-eyuzu, House of Representative, local government chairman, ndị a niile bụcha ndị Igbo. And the gọvanọ gị na-anata allocation, sinetọ gị nwere nke ọ na-eweta, representative gị nwere nke ọ na-eweta. Ị nọrọ one side ihe terrorize ya village na-akọ akụkọ freedom. Which freedom are you looking for? O nwere freedom ị nwere ike ịnweta na Nigeria ma ọ bụrụ na ndị a niile bụ abụ politician adịrọ involve. Go and read the history of ndị chọrọ freedom, and the majority of them were ndị na-fight invaders abroad ndị Africa. Talk more of gị nwa bụ onye Africa nọkwa n'ime Africa na-achọ another country. Ịchọ na ọkwa gbangada anya, ịchọ na ife a na-eme a na-agba egbe. Ihe m chọrọ ịgwa gị ebe a bụ ọ bụrụ na ịghọtara ya ghọta ya tata, o nwere any of them especially nọ n'Imo steeti today na-achọ freedom. Ndị a niile bụ ndị oshi. Mụ na-agwa gị ya, ihe m ji agwa gị ya bụ what is on ground. Ndị a na-apụkatago ndị be anyị before aja anyị Igbo wee start here exposing them. Ị ya na-aghọta ife a na-ekwu until ị nweta onye ndị anụnwa mere ihe, then you will understand. Nọrọ ebe a na-ekogogharị. Simon Ekpa ị na-abụ ị na-represent today kịta ị na-akpị ya Gaddafi prime minister. Go and write ife a na-agwa gị down. Highest Simon Ekpa nwere ike dọkịta nwere ike, I don't know nafa ndị federal na-agụ day and night. O nwere ike ọ bụrụ na day and night ka ọ na-agụ otu a tụrụ ya 6 years, nwere ike ọ bụrụ ibe 3 years and 4 years ọ pụta. Simon Ekpa nwa apụta. Simon Ekpa will never associate himself with onye ọbụla na-akpọ onwe eme na ground bụ egbe. Again, he can never do that. And that kind of word ị na-afụ na-use na social media ayala apụtakwazi n'ọnụ again. Na mgbacha gị akịta yala aghọta ya. Izuzugide na ị na-achọ freedom, akpa ya gị. You are gone. Do you understand me? Kedu na-achọkarị kịta na ndị ahụ na-akpọ men on ground? Is it not the government with even including your governor? So on that supposedly we make a way for you to have that freedom. Manafaka dey engage with Nigeria, can accept to say that freedom. Other than possible now. Learn how to make use of your brain. Any freedom ọbụla ndị Igbo na-achọ without including all of us, na anyị agree with that ideology, don't participate in it. Aya akpa anyị ga ndị life goes on. Mụnwa bụ onye na-agba gị ya, onye agọlele ka agba, and ikwe ka ewere isi gị wee chụọ aja, ewe ya egwu isi gị wee chụọ aja. O nwere onye ọbụla nọ n'Imo steeti today na-ebugharị egbe na-achọrọ gị freedom. Ihe m na-agba gị pure. Many of them bụ napping. Go and check fine life of a fine boy. Nke anọ n'ụmụaka ka ịghọta ife m na-agwa gị. Kedu ife ọ na-alụ eburu egbe na-esogharị ya? Ọ na-aga n'ego enu. Kedu ife bụ ọrụ fine boy? Have you asked yourself that question? Mana ị nọ somewhere na support ya na ọ na-achọrọ gị freedom. M na-akpọ onwe men on ground. This guy kịta na-abụghị nje oge ọbụla ọ na-aka akọ woto. Efu nwoke onye Igbo ọpụta ọsị ka ọ bụrụ ede na bụrụ ede, ọ bụrụ ede na water. Where are they? Many of them are on the run as I'm talking to you now. Operate na water. Many of them nọ n'ọsọ. Ya mpụta na-agwa gị, kedu ife dị n'ife a n'aka gị obi ị nwere? Ọ dị ka a hapụ gị na ndị Nigerian military today na ikwe nchefe na ị ga-atụtanwu ha mbọ. Look at obere film ha bịa gbanye na middle of night, onye ọbụla naribe. Kedu ife ị nwere? Ịpụta na social media na-eme mkpọtụ.